Viewers all over the world, for some of you that are seeing me for the first time, one more boy Eze-Ana, go to Bonorifte, for me, abụ m onye isi nchụaja na Ugochi tụrụ ọdịnala temple anyị na-agba afọ gbaa family emi dokwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ all you need to know about spiritual part number 7. Anyị wee na-eme ka ị mara na ọ bụrụ na ịbụ spiritual part number 7, gị malụ na-ebu onye ndị one of the ndị na-enwe deep intellectual thinking. Yes, and na-ebu ndị na-enwe high evolution. Ị bụrụ onye spiritual part 7, ọ bụrụ na activate that your intuitive powers, ị need ka mmadụ na-agwa gị ihe na-eme na mmụọ etu ọnọdụ si wee dịrị. Ị ghọtara ya? Intuitively, a ga na-ezigo ozi. Ha na-enwe high intuition perception. Yes, etu n'otu ite ifu na ị nwere ike ịnọkọta danye n'ihe ọjọọ. Yes, before ihe eme gị, a ga-ebu ụzọ gwa ya intuitively, unless na iwute onye mere na-press it down. What I'm saying bụ na ndị niile nwe spiritual part 7 na ha da intuition volition ha na-adị very high. Yes, ka bụ ofu. Ke bụ abụ na ọ bụ na ịbụ onye spiritual part 7, activate ya that intuition powers in you. Ihe nwere ike, ihe mberede nwere ike ime gị, maka na a ga-ebu ụzọ warn gị, maka na ha na-adịkarị high spiritual vibrate. Ha na-vibrate spiritually very high, because na spiritual number 7 bụ number represent spirituality. Yes, so ọ bụrụ na ewu nọmba na-etu a, ị malụ na ewu nnukwute onye akpọrọ ọrụ n'ụzọ pụrụ iche, adịrị ga-eji onyinye amara ya wee jere Chukwu na mmadụ ozi. Before I gaba n'iru, ọkwa dị mkpa, echefuna na anyị nọ na month of June. Anyị ka na-eme group ritual for the month. Ndị niile ị nwere ike isonyere anyị ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ịbadị a na aja anyị na-achụ maọbụ na ọfọ anyị na-aga agọ na temple maọbụ ọlụ anyị na-ahụ na temple. Yes, ọ nwere ike isonyere anyị ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Anyị malitere ịchụ aja group ritual a ihe karịgoro 3 years now. We have lots of testimonies. But as you all know, we don't share testimonies on social media or even in Eziokwu TV. You know why? It's not necessary. You know why you were here. But I can tell you that you this group rituals, ndị niile so yela anyị na ya, ụbọchị ikpeazụ a na-achịkọta ya, ụbọchị ikpeazụ nke ọnwa, ka anyị ga-esend nchịkọta ya to their numbers only. Nwere ike ịfụ ihe gbasara ihu ọlụ anyị na social media. Yes. So ọ bụrụ na ịdị interested, ihe ga-eme forward ya 3 prayer requests anyị ga-edebe n'ọta na-achụ aja na-agụ ụfọdụ ekwubi okwu n'isi gị ganye na ọnwa agwụ. Yes. So ọ bụrụ na ịdị interested, ihe ga-eme chat ya m na WhatsApp. WhatsApp nọmba ị ga-ejikọta m bụ 0805 78 37672 maọbụ 08138243871 maọbụ na ị chọrọ ka a gbara gị afa mmiri emi maọbụ na o nwere ajụjụ inwe na nkụzi na ka anyị gaba n'ihu na nkụzi ya. Ọ bụ eto ogologo, mana pay attention ka nwee ike summarize ya ihe niile ị kwesịrị ịma. Spiritual part number 7, agwara m unu na onye ọbụla nọ n'ụwa nwere spiritual part number ya. Ọ bụkwazị na ị mara ka esi akaụntụ echeki ya spiritual part number, chat ya m na WhatsApp with your full date of birth. I will help you. Yes, I have my career to help you, the masses. Now, about the spiritual part number 7, all I can show I address today. Gambo, Malona 7 over a unique number is a spiritual number. Stamino is a mystery number. Actually, I call here Basari Hedium. Here Bari Bogari, it was 7 well quantify. Yeah, come malagat. About that day, Bochoy Mato. Makandi bobo usoro perechi kwenyere na numbers. Yes. So iburu onye Igbo kwesịrị ịghọta ihe gbasara numbers, ikeni na numbers. Ndị Igbo chọọ ịkọwa ihe dị very mysterious, asị gị na mmadụ jere agụ na asa mba na asa. Ịghọtara ya? Na-achọ ịkọwa ebe ihe si wee dị fa, etu ihe si wee dị omimi. Ewere ya wee kwuo. That is symbolize number 7. Ka m gbakwara gị maka ndị ga-asị ole nke ọ dị n'akwụkwọ nsọ. Maka ndị dị etu a, mgbe a na-akọ akụkọ gbasara Joseph onye ọka nlọ, ihe gbasara mystery, akọwara na Fero lọrọ nlọ wee fụọ anụ asaa nke ahụ dị na anụ asaa nke ahụ adịrọ, wee na-achọ onye ọka nlọ maka na ọ bara mystery, ihe ọbụla gbasara 7 wee mystery. Ọ Joseph the dreamer
onye kọwarịa ihe ya bụ asaa mean. Gịnị ka na-ekwu maka ya? 7 bụ spiritual number. Ka mmakwara ga-atụ maka ndị ga-asị ole nga ọ dị n'akwụkwọ nsọ. Ọ bụrụ na mgbe Chukwu oge kere ụwa, a gwara anyị na that Bible allegorical story in the Bible, agwa anyị na o ji 6 days wee kee ihe, oru ụbọchị nke 7 he rested. 7 is a spiritual number. Now, ọ bụrụ na ewe spiritual na-ebu spiritual part number gị bụ 7, malụ na-ebu natural spiritualist. Yes, ịbụ a spiritualist, if you like, call it dibia. Amamihe ha na-arụ second to none. Ha na-enwe deep intellect. Onye nwere spiritual number 7 ma nwoke dị ha ma nwaanyị dị ya might decide to ignore you, not because you can beat the person intellectual discussion. O nwere ike just gbaa nkịtị. Deep intellectual thinking ha nwere ihe dịka gift, ọ bụrụ nke a gụtara n'akwụkwọ. Amamihe ha bụ second to none. Yes, ọ natara chi. Deep amamihe ha na-enwe ya, ọ ihe dị chọ ha mma. Nke abụọ, ha bụ ndị na-enwe na-adị deep n'ihe gbasara spirituality. Spirituality follow them, follow body. Anything they can tell you more about spirituality, and they are connected with the spirits. Yes, they are connected with the spirits. These people now those that were 7 distant, they can tell you the inner secrets of spirituality. Makano marahama, all follow come here basalam more, the he kowa ihu made na more malahama. Then cause actually kwamakiabo. Down number 7, it was spiritual number 7. You get notice one thing very strong concerning you. Intuition. What you had about intuition? Makanda tali had about intuition, intuitive perception, or manasu no perceive here intuitively. You know, they carry active near with their intuition powers. Ana agwahoku. Oh, that is the voice. Now, they perceive it intuitively because now they connected to spirits from birth. I want to get on with us and Madame Una no atu that the bad surprise. Mama to a body headed to a megolo. He got a very surprise. I want to mono. No one was a reverend sister Bianca. My mother, reverend sister, because you aqua, reverend sister, had a mother now. The rest here no more boy now. So when she came for me, Joya, Kerihaya made us not talk about it. For the fact now, no could go to Africa or Cabari and was she okay? I tell him, Messi and Monday free. See, I be at my consultation room. But more but I consultation room. Joya, Nimahana, Groniaga, but for Oyen Cassim non young. Oyen Cabin, young one, you do 30 years. So, was one Napado. What my is amazing. I told you can be no can marry. I seem no young natural, but I found a brother sister. I seem not a brother sister. When so end, if would a brother sister or some air, but you won't take as man. My intuitive like what me. Many a times. So, only near spiritual part number 7, like my humble self. Malo nebo is spiritually inclined with intuition. Intuition na very correct because all the finest of it all for the word of spirits although corrupt no need pay attention. So many things where my intuition perception powers help me to escape so many things and no matter an asim yes no here can one more I'm gonna make it look at that in the period to an achievement. And the Ebronia from some no yada chop here at the make it would the key chair like a mother. I don't know on a phone. Mognonia. Yes, if they are not teacher, but so each and make a mother if I don't know upon Mononia. You would each and I be a guardian would or me. You got there? Mother, if mother to her. Nah, no, Yama, would know as I said, I won't know but somebody can lie on. So you're not take a while again.
bụrụ na ịbụ spiritual number 7 ihe ndị a ngụsịrị anaghị eme gị, a man that something is wrong, they have darkened their souls. You need help. But naturally, on a very good day, on them. Then about spiritual number 7, how the good that I want to study course, study something like psychology. How the good na psychology. How be born, follow come, and they can look at you and the more what he exactly here. So, Obone was spiritual number 7, psychology, inward gift. Yes. Then, inward gift. Ị ga-adị good n'ihe gbasara ọrụ mmụọ, ihe ọbụla gbasara spirituality. Ihe ọbụla gbasara spirituality. Ihe ọbụla gbasara research. Ihe ọbụla gbasara research. Ị ga-adị good there. Ihe ọbụla gbasara ịtụ omimi. Matara ihe gbasara mystery, ihe adị good na ya. Ihe ọbụla gbasara mystic, ihe mmụọ maọbụ ọrụ mmụọ maọbụ iche echiche na mmụọ to find a solution to any challenging things, ịdị good na ya. So whenever you are choosing profession or ihe ị ga-eme, ihe gbasara spirituality in general, any aspect ọbụla o si dị, ihe adị good na ya. So while making your first choice, consider this choice of spiritual lifeline, psychology related, research, a chapter, investigate a chapter, those are their strong powers. They are extreme good. They have those areas. No even venture into those areas. So able spiritual number 7 because able spiritual number 7 number if you want to get married, people that they enjoy comfort of their home and I like solitude and I like social people and I like quiet time, meditate, think about spirituality. Hana like indoors. How about like introverts? Hana like quietly to meditate, to research. Hana like so able groups number ada tolerate or then they too. The man or mother again. So for best bet for them was spiritual part 1, spiritual part 2, like for partnership or marriage. Spiritual part 1, spiritual part 2, spiritual part 4, and spiritual part 7. Spiritual part 1, spiritual part 2, spiritual part 4, spiritual part 5 is best suited. However, you can consider any other spiritual part, but bear it in mind that na make sure they encroach. More na need their space for meditation or time for your solitude moment or time for being quiet and meditate. Give it to them. You must maintain space, giving the space whenever they want to withdraw to their shells for meditation and spiritual activities. Give it to them. Once you deny them that space, then I a crash. Okay. I saw no spiritual numbers when they came here, but you have to understand them first and be sure that they got tolerate the way they normally withdraw. Have no social time. The other like a discussion, more than discussion, a highly intellectual discussion has to do with finding new things, researching about spirituality. They pay more attention to it. Because of that, number that are more favorable to them is the lucky number colors for them is green, brown, blue, yes, and green and apple green, brown, blue, and sometimes yellow. Okay, then because of future number 7 are the yes, the Abonable spiritual number 7 always talk to salamanders. First is summon the air elements, send them message, they will deliver. Oh, yeah, but I know spiritual number 7 will keen on a eba. Send the ND Kukosi to America, they go and deliver.
ha ọ natara chi. So nye ka si gwakwa gị na mmadụ nwere ike ịgba mkpe na-abụ ma ọ bụ ịtọ ma ọ bụ ịnọ karịa depending etu isi kwado at their spiritual growth. Then agwara m gị na mmadụ ka were onwe mmadụ nwere ike ịbụ ịgba mkpe na abụ. Yes, enwere ike mmadụ nwere ike ịbụ spiritual number 7 then bụrụ nwa nkwọ ma ọ bụrụ nwa eke son. If you know all were linked with the sun, we're linked with the air. You got that? And so on and so forth. However, if you are growing spiritually, it can be directly or indirectly linked to those 4 elements as you are maturing. Always spiritual participant. Always pay attention to spiritual lifeline. If you a spiritual person, you got by na fast lane, ajondo, or maybe I also got those it was here more. Join there our WhatsApp class where we teach spirituality. From my page, here we will see the link by any. You want to jump for more details or any other spiritual help you need from me. Chat me on 0805 7837 or 0813824371. I the screen gig up those numbers simple. May the blessing of Chukwuoke Premier be with you all. May you be protected. May you be favored. May whatever you have lost in creation be restored. May you discover who you are, your true self, now and forevermore.